m ji eme ọnụ. Ekele m unu. Nke onye chiri ya zeruo. Biko nụ ụmụnne m, n'oge ekeresimesi a, achọrọ m inye onye ọbụla ka onye ọbụla kpachapụkwa anya ya ma kwe ka ofe rọrọ arọ zuoro anyị nri, ma wepụ aka n'oke ọchịchọ, maka na atụọrọ ọmara ọmara, atụọrọ ofeke ofee isi n'ọhịa. Ndị be anyị, ọ gụchana otu ọha m n'ọnụ. Ngwa, ka anyị mesịanụ, ka ọ dị n'mgbe ọzọ. Ndewo, ndị be anyị.